Ụmụnne m na ụmụnna m elọta ọnụrụ ọnụ ahụkwerechi ọnwa nọ nụ nwaanyị mba nnọ awụchashiala nụ ụmụnne m achọọ m igbu oge ọnụ ka m gaa straight to the point. Biko were nnọọ ntị ngwu m n'ọnụ nwere m ọka gwuo na ntị, n'ihi na ndị Igbo si ihe ụwa wụ nṅomi mmadụ na ibe eji ebi. Anụ m otu nwanne anyị nwaanyị akpọ m na fon si m nwaanyị mba nnọ mza ya sị m na ụlọ nna ya na-agba ọkụ na ihe emebiele, and na ọ na-ewute na onye mebiri ihe niile na ọwụ nna ya nna amụrụ ha, na ọ ya mere ihe niile mebisacha elu n'ala ala elu n'ala n'iyi. Ya gaa n'ihu sị m na sorry to say this nwaanyị mba nnọ na nna ya na ụdịka obi nna ya nwere nga a na-ahụ ụdịka obi ahụ wụ na wild animals, na mpa ya enweghị obi mmadụ, obi kwesịrị ka a human being nwee. Na tupu ya gaa n'ihu ka ya gwa m ebe okwu a bidoro, na ya ga-atọ ụkwa jaa ya eze, enwe ihe dịka ịka ọka kpumkpum, n'ihi na eziokwu kwesịrị ịkwụ ọtọ. Na nne na nna ya matara onwe ha na-emega enyi na-eme enyi. Ọ ya ka ha nọ n'ime enyi nụ ntara mgbe ehene nna ya kwanụ aka eshichabe ya ike, aka duru ya ọhụrụ, o mechara ọ gbachara bụ ya ọhụrụ eduo ya aka eshichabe ya ike. Mana mama ya hụrụ mpa ya n'anya nke ukwuu ruo n'ọlụlụ, kama na mama ya dị very young then mgbe ihe na-eme. Ọ ya ka di bịawara mma mụrụ ya. Ụmụnne mama ya ya wụ ndị ikwu nne ya si na mama ya agaghị alụ papa ya n'ihi na ọ dị young, and again not only na ọ dị young, na aka eshibeghị ike, na ọ rụtabe ụlọ, na omebeke ọzọ, na ọ ga-agbawa mbọ na ọ nwatakịrị aka duru ọhụrụ na biznes a na-aga on n'ekiti ha. Ụnụ amara na mmadụ abụọ hụrụ onwe ha n'anya, onye ha chọkwara na ka ọ lụọ wụ nwoke eshi Gabon lo. Ha sị na onye ke na ọrụ n'ụlọ na omeneke kọs na o tozuole n'ịlụ nwanyị. Mana mgbe a na-ekwu etozuole etozube n'ugbu ene, papa ya dị 29 years na-aga 30 years, while mama ya dị only 20 years na-aga 21. Ọ ya ka a na-ekwu na papa ya etozuchapụ. Mana nwoke Gabon dị 43 years old bịawara na ọ na-alụ mme. Nne na nna ya, ndị ezinụlọ mama ya niile, ma nne ya ma nna ya, nwụkwanụ ndị ikwu nne ha, ekputekpire mma ha na ọ ga-alụ nwoke Gabon, nwoke Gabon alụọ mma ya kwụ ụgwọ isi, kpọrọ mma ya gawa Gabon. Ruo na Gabon, mama ya chọpụta na this man alụọla nwanyị Gabon ebido threaten nwa mma ya na owu because ya wụhụ onye Nigeria, na ya ga-eme ya ọtụtụ ahịhịa, na ọ ga-ebulikwe nshi obodo ha. Otu aka this lady na-threaten ya, and ọ mụọra na nna ya ụmụ atọ. Nwanyị Gabon amụọra na nna ya ụmụ atọ. Mmanya were obere ego na ya n'aka wela lohe onwe ya back to Nigeria, gbaa ọsọ ndụ lọtawa back to Nigeria. Bịa gwa mma ya na mpe nakwa ha ahụ na ihe ha kwanyegara n'ime, nakwa ha ahụ na ihe ha kwanyegara n'ime ya, nakwa ha ahụ na ihe ha mere ya ga-eme, mistake ya ga-eme, ya gara ga-eme. Bewe kọtara ha ihe meghe na oteshe meghe. Nwoke Gabon nọ ntara bido rịọwa mmakwukwe na ya biko na ya hapụgara nwunye ka nwunye ya lọtawa na this and that, na ya divorce ọla nwaanyị ahụ na this, na-akọ n'akụkọ na-agbakọ tuke. Nga ka mmakwukwu ya na mpakwukwu ya nụrụ jie si ya biko bịa were ihe ọkwụrụ n'isi nwa ha, ya edigezi ụmụnna ya, ha bịa nara ihe akwụrụ n'isi mma ya, ebisa marriage. But before then, mma ya adịla ime. Nwoke Gabon atọọla mma ya ime, mma ya ekweghị ekwu. O kweghị agwa nne na nna ya wụkwanụ mmakwukwu ya na mpakwukwu ya. O kweghị agwa ha na adị ama na ya adịla ime, n'ihi na mmụọ ya na-agwa na ọ bụrụ na ekwute ugbo na ya adịla ime, ha ga-asa ebe ọrụ ime ya gawa na ịga nga ọrụ mma ọrụ njọ ya ediwe. Ha agaghị ala ihe ka ọ lọta bịa mụọra ha nwa. So n'ihi mma ya akpa, o kweghị ekwute na ya adịla ime. Ha na nwoke ụzọ ụlọ anyị bi Gabon akpọrọ ụmụnna ya bịa weghara ihe ọ kwụrụ n'isi mma ya. Otu ka marriage ahụ siri gbasaa. Mgbe papa ya wụkwana onye ya na mma ya yiga, before nwoke shi Gabon, nwoke bi Gabon eferelu,
mgbe o nwetara information that na mmanya wụkwanụ enyi ya nwaanyị nọ wụkwanụ ọ dị ya n'obi ọ hụrụ n'anya ma ya wụrụ na ihe eme otu o siri mee mgbe o nwetara information na mama ya elodeda etisala the marriage ya ehojie hekwe mama ya agwawazie ya si lekwe ihe mere lekwe ihe mere na ya dị sorry pressure bịara dị too much ime ọ na-amara na kọwa otu ihe mere na otu o siri mee gwachazie gwakwa ya na adị amama na ya adịla ime papa ya agwa mma ya si ya na ya don't worry na kwe nwe onye ọzọ dị aware na ọ dị ime ya yes even nwoke Gabon yes na ọ dị ha aware na ya gwaghị ya ọ wee sị okay in that case na ọ hapụga dị nwa mụọ ya na ya ga-alụ ya na ọ wote mpa ya shiri lụọ mma ya today after all akwara mma ya lụcha mma ya mụọ nwa anọ nta mụọ nwa nwoke ya wụdị ọkpara nne ha taa tụwara ha ọzọ mụọ ha ọzọ ya wụrụ nwa nwoke ka o so gị bịọkpara before bịa mụọ ka ada bịa mụzie ya nwa na ha dị ụmụ nwoke abụọ ụmụ nwaanyị abụọ ya ka ha bịara bebiri mana o nwere ndụ papa ya na-ebi na obi fere mpa ya azụ na mpa ya wee iwe ọ dịrị dị enwegere everywhere ọkụ na mpa ya wee iwe ọ na-ekwu ihe asị ekwulekwu ihe niile wu secret ihe zoro ezo mpa ya na-ekwu ya mpa ya na-akọwachi akị oyibo nzugbe na mpa ya wee iwe na onwe ihe ọ naghị ekwufu n'ọnụ and o mechaa ọ bịa regret wa mana o wee iwe ahụ ọ ga-eji iwe ahụ kwuo ihe asị ekwulekwu ọ ga-eji iwe ahụ sef even gbuo mmadụ ma ọ dịrị ya possible mana mma ya awụghị onye okwu mma ya nwekwara n'ndidi mpa ya na mma ya meta obere ihe mpa ya na-agwa mma ya wụ na ya amadi ọkpara ya na kelenu n'okpuru nwoke Gabon ọ chọrọ gawa Gabon rute Gabon ụmụ nwaanyị Gabon achụ achị azụ na ọṅụrịwa ha ka ya nabatara ya na ọṅụrịwa ha ka ya weturu obi ya lụọ ya na ọ na-ịmụ nwa n'ụlọ ha ugbu a na by na nwoke Gabon ga-abịa kpere nwa ya ọ na-ịgawe nwaanyị mụrụ na nwa bifo lụrụla di bifo kama na ọ mistake ka ihe mere na ọwa obi ụmụazị ihe ewe ihe mpa ya na-ekwu and mpa ya kwugidere destin kwugidekwu ụmụ okwu ndị a rute mgbe ha topụtachiri mma ya na anụ mgbe mma ya na-agwa ya sọkwa mana ihe ọ na-ekwu na ntị two boys oji enwe onye dochiga ya nwa ya enwe onye si ya nna akpa ịmụ nwa na enwekwana nke ya ghọrịrị ya na ihe niile mere ya n'anya na ya dị young 20 to 21 years ogene ka ya makwana na ụmụnne niile toshiri ya papa ya na mama ya pressure dị too much ha nwụrụ ya nwụga ya ebe ya na-achọghị nakwa ma na marriage ahụ achụgburiri ya achụgburi nakwa ma na ọ ya nwa onye ha na-achọghị na ha nwa na parents ya chọrọ nwoke Gabon mana mgbe ihe mere mechara mee na ọkwa n'ihi ka eji gbarakwa oso lowakwa na ya gwakwara ya na ya arụla ime ọkwa ya gwara ya sị agwakwala anybody na ya arụla ime na ele ihe ọ bịara ugbu a na-achọ iji ụmụ okwu na-enweghị isi okwu na-ekwesịghị ịbịakwu ebe ụmụaka nọ na-abịa kọwasha n'ihu ụmụ ya na ọ marakwa mgbe o mebiwere ezinụlọ na ọ ya tijikwe division n'ekiti ụmụ ya na enwekwe ka ya pa na ya ghọrịhụ ya na ihe niile ya na ya mere n'anya ọcha enwe mgbe ya tụkwudere achị enwe mgbe e buru afọ ime onye ọzọ butere na ya gwara kọndishọn ya nọ niile na ọ ya nwe onye si ya dị nwere na ọkwa na bịara bịa lụrụ ya na ọ bịazi ugbu a na-agwazi ụmụaka na-emezi ka ụmụaka aghọta na enwere nke na-efit in into this family na ihe ọbụla o ji aka ya mete na nke ahụ gbasara ya mpa ya anaghị anụ sofi iwe wele ya ihe anyị ọ ga na-ekwu ihe anyị ọ ga na-eti ihe ihe ọ ga na-ekwu ọ ga na-ekwu ya na-egosi that boy na-egosi diọkpara ha that na ọwụ ya mụrụ ya egosi ya akpa oke eji ya n'ihu ya ihe a na-aga on na ọ wụta ha shiri too diọkpara nne ha bido feel wezie no belong in that family o ruo otu ụbọchị ọkpawa mma ya na kem na o mere ya n'anya ọkpawa mma ya si na olotu ya ga-eshi eloketi nwoke Gabon na ya chọrọ ịga gwa ya na ọ ya nwawo papa ya mma ya gwa ya so mee ya na o mee ya the next story ọzọ ga-anụ na ya nwụọna na ọnwa anwa mee ya na ihe niile ọzọ ga-anụta wụ na ya nwụọna ọ sị nwanne nwoke emechie ha ọnụ n'ihi na ọ hụrụ mma ya n'anya too much na ha niile hụrụ mma ha n'anya na mma ha nwere obi mmadụ kama mma ya ga-echetacha mgbe mma ha na-erecha ukwu akwa ya iji gbore ha mkpa skuul ha na mpa ya in fact ka ya hapụ ịgawa into details ọ na-ekwu ụmụnne m nwanne anyị nwa aga n'ihu na m lezie ihe mere na o ruo otu ụbọchị papa ya ebidokwa ikwu ihe n'okwu na-agwaga mma ya nga ya na mma ya kogo isi na ejikweghị aka ịtụ nwoke Gabon ebe ọ nọ bịa gwa ya bịa kporo nwa ya na ya dịrị dị ile ihe niile emere n'isi ya na nwa onye ọzọ agaghị ebisi ya n'isi obi na ọya ụdị akpara ebe iwere dị ọkpara ebe ya nwekwara dị ọkpara mgbe ọ na-ekwu ihe a nwanne ya nwoke ka dị ọkpara isi n'ime ụlọ pụta si ya papa ya sị
na already ihe ọ na-akụ ka ori na ọ na-ekwu ya ka ya nọ na ya nọ na ya anọkwala nọ na ya sị ka ya gwa ya na enweghị eji isi obi ya na ala ya na nkwụ ya eme na ọ ya onye rọbụrụ ya of his own paternity na ọ ya mere na elu otu o shiri hụ nwaanyị dị ime wee si ekwutekwala na ya nwekwala onye ọ na-agwa na ya dị ime ọ bịa lụọ mme ya kwa ụgwọ isi mme ya bịazi ugbu a na-abịa kọwashizi akị na-abịa pịwashizi bọks na-enwe onye ma mgbe o mere n'otu o shiri mee na ya sị ka ya gwa ya na ya na nwanne nwoke anaghị aga ịdọ nkwụ n'ala n'isi obi na onye nwere ndụ ya nsogbu na ya tekele na ya nwere decision ke and ya werele ihe chie ngwuchie gbatara mpa ya ekwuzighị okwu from that moment nwanne nwoke kwekwa datin kwucha anya banye n'ime ụlọ paakị akpa koro akpa ya ọ gwa mme ya si ya na-abịa mme ya jụọ sị ebe obu akpa gaji ya sị ka ya ga ebe arịrị nwụrụ ya wuri lie na ọ the last okwu nwanne ha nwoke kwuru ya bụ enwezi onye ma ebe ọ nọ enwekwana fon eji eri iche ije a nwanne nwoke pụrụ ije ahụ nwanne nwoke pụrụ ọ bụ ije ha hụrụ ya ije ha hụrụ ya last ya chụwa ya n'ihi na ya na ya arụ n'ezigbo mma na ya hụtara ya sị diọkpara nne na nna ya na-enwezi ihe ọzọ mpa ya kọga n'aka gbasara ya chụwa ya na-ebe na-achụ ya si ya ka ya echere na ya echere ka ya gachita efe ka ya na-esoro ọ gwa ya sị ọlụ nne na ya lọwa ya dọnwere na ya nụrụ n'ụlọ ya ga-alọta na ya ekwere nkwa na ya ga-ekweta n'ihi ya na nwanne nwoke si ya ga-ekweta n'ihi ya lọta na ya dọnwere na ya nọrọ be a good girl ọ si ya bege ije a nwanne nwoke ahụ pụrụ ọ lọtaghị again till after 8 years a lot emekwele within the days nwaanyị mba nọ and mpa ya arịawala mpa ya nwere diabetes ndị ka ike na nwanne ya nwoke nọ ntara ọsọ ụdị ọkpara ke ya mụrụ gawara ịgba bọọlụ nwaanyị mba nọ nza ha agba ya ụkwụ n'obi problem ya ebido di ya enwe onye mana o nwere internal bleeding ya lọtakwa egwu ya bido manage we ya bịaga zụrụ ọgwụ na ọgwụkwọ ọnụ ntara gbara nwanne nwoke na obi ka nwanne nwoke rịawara nwụọ mpa ya dị down and ọ dịla weak already mpa ya na-agba insulin na ọ dịla weak diabetes ke n'oge ndị ike na everyday ka mpa ya ji ebe akwa na enwe onye ma ebe dị ọkpara ya nọ na ezubiko mee ka ya ghọta ka ya tụrụ ya gawa emechaa ọjụwa mme so ọ dị sure na onye be nwa na adreesị ebe ọ ga-etụrụ nwoke Gabon gawa mma ya gwawa ya so onye mere ka ọ mata na enwere nwoke Gabon onye ahụ onyeghị ya adreesị nga onye gị ya ọkụkọ akụkọ nwoke Gabon na ọ kpọkwara ya aha na ihe ya na ugbu a wo ihe ọ bụla chi ya wetara ya were na ọwa akara aka ihe ahụ nọ n'akara aka ka ya ga-ahapụ ya gị na-agba onwe ya agaghị agba ọba aka ya kpukpo na ihe ya nọ n'akara aka ka ya hụ na ya werekwele n'ụwa otu ochie hụ na nwaanyị mba nọ nza ije a nwanne ha nwoke pụrụ na ọwa anyị ikpeazụ ha na-ahụ ya till after 8 years after 8 years nwanne nwoke elo lọta ọfụma lọta n'ime mma lọta bịa hụ ha na one Christmas nwanne nwoke atọ down after 8 years ọtọ down gụrụ mma ya gụrụ ya nwasị elekwe na ada nne elekwe na nwanne ya nwoke agwa ya na nwanne ha nwoke anwụọ na lekwe ihe mere na ya etinye bewe adanne ekwenụ adanne ya alọla di ike agwụ ya sị n'oche na-ebe mpa ya bido gwawe si na nna na nwa na-ese okwu na ọjọọ buru akpa pụọ na nwanne ya nwoke anwụọ na olekwe na ọrịa eriele na olekwe ụtọ ọrịa denwere na ihe na ọwụ ụlọ na okwekwala ama ya shi na ya dị sọrị na ihe niile ya kwuru nwanne ya nwoke agwawazie mpa ya si na o kwesịghị ịdị sọrị n'ihi na ya eloketi ala mpa ya na mpa ya na-ekwukwenụ na ya na mpa ya ha na-akpa na mpa ya na-enyekwana ya nyere ya sọpọtụ ya nidiri na o gosikwaranụ onwe ya mpa ya menabatakwara ya so na ya dị very very sorry na ụta ya gwara ya dat na enweghị eji isi ụlọ ya ma ala ya ma nkwụ ya ma ụkwa ya eme na otu aka okwu ahụ dị ruo na ya dị very very sorry na ụtọ ọ dị ndụ na ọ chọkwa ịga lụọ nwaanyị ọzọ aka lụrụ nwaanyị ọzọ ga-amụrụ ya nwa nwoke na enweghị ihe ketara ebe a na nwaanyị mba nọ nza na okwu aha na-egbule mpa ya and nwanne nwoke emege biznes omega ọfụma nwanne nwoke mega ọfụma nwaanyị mba nọ nza na diọkpara nne emega ọfụma na ya na arịọla diọkpara nne so hapụga na ya biko na mmụọ ya na-agwa ya na ọkọnet hụ witi nwoke Gabon wụrụkwa na ọkọnetịrị ya amaghị mana ya chọghị iluzi as a brother ya chọrọ ka ọ nọrọ n'ụlọ ha dị na ya chọrọ ka ọ nọrọ n'ụlọ ha were diọkpara nne na mbiko na vidio n'ugbo ene na ya
esendịrị ya nwanne ya nwoke ka o lee gụọ kọmentị na ụnụ biko nyere ya aka rịọ ya si ya gala ya bịa tụwa ntọala bịa chọwa ebe ọ na-aga dat na ebe o bilọngụrụ n'ọnụ ụlọ nne na nna ya na ọ ya mara ya sị diọkpara nne na nna ya na ya biko ahapụla ha na ọ na-achọrọ nna ya agawa chọwa ihe na-enweghị na-adịghị necessary na ya biko na ngwa ụnụ enwe ihe ụnụ nwere egwe ụnụ biko gbotowa ya na ọ gụkwa kọmentị na ya ga-ewere link vidio na send ara ya si elekwe ndị mmadụ gwa gị na ewetu obi na ọnwa anwa mee ihe ahụ ọ chọrọ ime ihe ọ gwara mpa ha na siza o ji gwacha mpa ha datin na mmụọ ya nwa mpa ya sef ọrịa aga agbagokwu na mmanya ebekatala akwa every time ọ na-ebe akwa na m gwara ụmụ nwoke na ị mara na onye gị na-ebi mere ihe ọjọọ ị gbagharabeghị ya ọ ga-akara ṅụ mma na isi ya nọrọ n'ụlọ nne na nna ya tili obi elu ọ ga-akara ṅụ mma na isi naghị erizi na ihe na uwe iwe ṅụ na iwe ṅụ na iwe ṅụ ahụ na ị ka na-ewe ya dan isi mmadụ na ịgbagharale dan isi mmadụ na ịnabatale only to torment that person, only to punish that person. Mgbe niile gị use that thing against the person na ọ dịkwa ha mma na ọ ya na-ebute mmadụ na-eji eme mee onwe eche na ọ na-eme onye mere ya ihe ọjọọ. Ụmụnne m okwu ekwucha m sị biko o nwere ihe m sị ma jụọ o nwere ajụjụ m sị ka m jụọ mgbe mpangụ na-ekwu ihe a niile ọ na-ekwu na-azọ ya n'ọnụ ihe niile ahụ ọ sụga that time ya na-ekwu ya enwere mgbe ọ gwara ndị obodo na-adị ama ama na this boy akwụkwọ ahụ dị ọkpara ya na onwe ihe o ketere n'ụlọ ya ma isi obi ya ma ala ya na nkwe nke o ketere lekwa onye wụ dị ọkpara ngana ya sị mba ha mba na ihe awụ ihe ọ na-ekwu ma ya na mmanya sewe okwu na mpa ya wụ onye na-ebu family matter apụ ama na ọ naanị n'ụlọ di ya ka ọ dịrị dị ihe a na-ewe ewecha ya ma onye ọbụla ọkụ ọ dị possible ife fuel everywhere mana ọ bụrụ na iburu akụkọ ahụ ga-akọwara ụmụnne papa ya ọ ga-abụpụta ya ama na mpa ya wụ orughị ya ka otu ahụ na problem ya wụ iwu ọkụ obi chechechecheche and aka ọ na-enwe ha aka mmepụ mpa ya dịrị dị ịnọrọ n'elu millions of naira gị na-ebe akwa 5 naira ya so ewu ndo emekwa ya ejinwe the money ya ejikwa ya ọkwa na ejighị ya owu but ya jeghị enye ya n'ihi na mmụọ ya agwaghị ya si enye ya na ọwụ dịka mmadụ mpa ya wụ mana ọ na ihe a niile emega na ịbịa gwawa ndị obodo bịa gwawa ụmụnne dị ọkpara na okwu ha ụta ka awụ ihe ọ na ihe na-asụ ya n'ọnụ n'ime mụlọ ma ya na mma ya na mpa ya ka onwe isi m sị dị afọ okwu kpere n'onwe ya m sị in that case ọ bụrụ na nwanne m nwoke wetu obi aga m asị ya nọrọ ebe destiny ya dị nwere n'ihi na enwere reason ejiri mara eji ahụ ji ọwụ ọkụ the man na-ama ọnụ ụmụ atọ already ọ ga ebe ahụ ọ ga-efesa a lot of competition ọgụ na mgba ga-adị o nwere otu ọ ga-adacha papa ya sef ghọrịrị mama gị banye ekwute nga na ya alụọla nwaanyị mụfọzikwe na nwaanyị mụrụ ya ụmụ atọ and ụmụ atọ ahụ wụcha ụmụ nwoke otu a nwaanyị gaba ọnụ nwere mind chọọ your mother chọọ ya ụkwụ iru ala and your father ereject ụmụ ya ụmụaka ahụ ụmụ okorobịa nwaanyị gaba ọnụ mụrụ ya ha makwa na ọ bụ nna ha ọ ga-akpọkwa ha elo ihe African country awụhụ dịghị far like na ịmaghị onye nna the man ka nọ that place ụmụaka ha eto n'ihu ya that means o nwere 3 brothers ma ọ na ọ gawa ịtụ ntọala mana otu ahịa mmiri sọga n'ime ụlọ now gị nwoke anwụọna ụkwanụ nwanne ya nwoke kwesịrị ịwụ okosogodi akpara ya mgbe mmadụ na-ekwu okwu mgbe ụfọdụ ịma ihe echi ga-eweta ịma ihe chi jiri gọzie ha ịma some things will blessings mana abịa a na-achọ ụzọ ebe ụzọ na-adịghị ebe ihe mpaghara nọ n'ime ụlọ na-ekwu ọbịa kwuwe ya ebe ọ hụrụ ya ekwusị ya ụmụnna dị awe akọrọ gbago elu akọrọ gbago ala gbaa ụmụnne ya ịghọtago ihe ewu ihe okwuge n'ime ụlọ na ntị mama ṅụ na ụmụnne ṅụ aga m asị your brother wetuo obi ebe December ọnụ ahụ o jiri kwudatin ọrịa ole rịọ ya gwakwa ya si ekwekwala ama ya chi mgbe mmadụ na-amaghị ihe chi ga-eweta ọ wụtọ na-echi aga ọnụ mmiri by then ekwuola ekwufe mebisacha ihe nga agaga ọnụ mmiri ebetaga emebisachala lụsacha elu n'ala abịazie ntụrụ n'oge ikpeazụ achọwazie imeji ihe a na-emeji awụrụzie a lot of things enwere to fix gwa nwanne m nwoke si ya biko wetu obi ihe mere na emene ya were ụlọ nna gị gwa n'ụlọ nna ya mere ebe obibi mere ụlọ ya bịa tụwa ntọala chọrọ mpa ya gawa ma famili mpa ya abịa gbawa olu abịa buashiwa a ga-abụta ya ihe na-aga abara ya nwe uru ọ ga-ekwoli aja na-enweghị onye
ọ ga-ekweli aja ga-apịachi onye ihu na onye azụ anya. Ihe nọ na mmadụ wụ ihe zụọ mmadụ. Enwe onye na-ebu ụwa n'isi ala. Ụwa otu mbịa. Nwoke Gabon wụkwa nnụ, nwoke Gabon ju ụmụ okorobịa 3 already. Your father na ike agwụla na ya wụzi onye bịa lụọ nwaanyị bịa tụọ nwaanyị ime. No. O realize his mistakes. Na nwanne nwoke kwanụ accident akpọrọla na onye ka ahụ. Ya fụzi nwanne nwoke na ugbu ọ jụrụ ajụ and o realize ọrịa olesi ya gbara. So gwara m nwanne nwoke si ahapụ ga ebe ahụ ọ na-aga n'ụzọ adịghị ya. Na elekwa ala n'oruo. No ebe aka chie station nọrọ ya. God nwere reason for ihe niile ọ na-eme. Ụmụnne m ọhịa m gwara ya. Enwekwa ihe olu ga-atụkwasara m ya. Ọ na-atụkwasị ọ ga-akọ kọmentị ọnụ. Iwu nwanne nwoke nọ nga n'ugbo one. Iwu nwaanyị, iwu nwoke lege m. Agbagharala m gị ekwesịghị iwu na-egbugbere ọnụ. Agbagharala m gị kwesịrị ishi n'obi. And ngwa ngwa ị na-agbaghara gị na-echefu. Abịala gị esi mmadụ na ịgbagharala. Mgbaghara kwesịrị ishi n'ala ala obi. Ị gaghị asị mmadụ na ịgbagharala mgbe niile gị laghachi na ihe ahụ esi ịgbagharala ihe ahụ o mere. Gakwa nga gbakpurukpuru okwu otu kwuo abụọ gị kwuo ya na ọgwụkwọ ote ya okwu otu kwuo abụọ gị repeat ma ọkwa ihe so onye ahụ ya gharaba nsogbu anọ na ịgbagharala na ịnọ na ihe o kwuru. Ọ dịkwa hụ mma. Ụmụnne m enweghị unu ga-agwa nwanne ya nwoke. Unu si etụrụ nwoke Gabon gawa. Ga mewezi onwe ya introduce. Bịa kewawa onwe ya na mmanya jikwere dị ime mgbe ahụ before lowa. Mpa ya bịa lụzie mba. Akụkọ ga-adị too much. Akụkọ ga-agbago elu gbadaga ala. N'ihi na enwere nwoke mụrụ this man ụmụ dimkpa atọ already. Kpụkwana ụmụ ya zaga ahụ ya to claim. It's not like enwe Gabon kpọrọ ụmụ ya dị man kpọrọ ụmụ ya. Unu ọsịkwana ya gharawa ebe this man ya na nwunye ya gwana mmanya reziri ya. Oji ọchịchị kọgbuo ifu ndụ na ọ ma na ọwụhụ nwa ya. Nwata oji ọrụ ha ji arụla arụgbuo ya. Oji ha arụrụ ala kpagbuo ya n'obi ukwu ya niile na wickedness niile. Ọ kpagbughị ya nwa na-etopụta. O soro mee ihe ọ wụta. Ebe ka o jikwere mere na nwa diọkpara Chineke sị mba na ya nwere plan. Ugbu a na o chegharịala. Ọ gbanwee na ọrịọ gazi ọnụ ahụ o ji si ewụhụ nwa m ka o ji eso biko ekwekwala ha m fuo. These are 2 strong words. Ewụhụ nwa m ekwekwala ha m fuo. Biko enweghị unu ga-agwa nwanne nwoke unu gwa ya. Ọ nga ọha nọ m n'ọnụ. Udo dịrị ọnụ.